Nwoke ọgwụ bitters live na Nnewi. Ọ bụkwa nna unu a na-akpọ m na phone. Nwoke ọgwụ bitters, ibe nke m ji dị iche bụ na ọ na-aza bitters, mana ọ na-atọ ka honey. Ịṅụọ nke nwa, o detoxify chachachacha ibe nne dị na-arụ. Then ịṅụzịa nke wee bụ ọlụ ịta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 , ọ ya dịka ebe Russia na ibe na na-atụ bọmbụ, ịyara anyụ anyụ onwe nke ọ ga-ịtachazie ụkwụ niile a na-esi eke. Nnewi original, ajụzina ma ọha original. Ọga anyị, ka e wee ka ife na-emesi, bịa na bịa ka anyị lụọ, na bịa ka anyị lụọ. Nsọfụla dịkwa n'obodo unu. Ọga anyị, ka e wezi maka na iche ịga abịa wee gha agha yọọ first. Amakwu mgbe nne Nnewi bido wee zụba agboro oke ọrọ nke Ọnịcha ka ize. Ọga, ka ife na-emesi. 200 naira, nke 400 maka ị. Nna, ọga, pịa m yọ ticket ozugbo. Ticket gịnị? Ticket afọ ị na-ele na ọ na. Ị na-ele odu moto, ọ na-ana mbụ ticket ọsọ ndị na-elodu moto na ticket. Ọga, ogologo okwu adọrọ n'ụka mgbede. Onye ọbụla na-ebugharị afịa na-akwụ ụgwọ ticket everyday. Ịgba nke ndị local government, ịgba nke ndị state government, ịgba nke ndị council. Since when? Si. Asị ka ị na-asị gọọmenti amachigo iwe ọbụla akpọ ticket. Gọọmenti amachigo iwe ọbụla akpọrọ agboro. A sị na onye ọbụla na-alụ agboro na bụ onye ori. So onwe ka ihe si mee nrezi ala mụ report ntị na onye ori, onye ori ebe amụghaghị ọkụ. You a thief for collecting tickets from me. Ee, chukwa ya agwa gị ahụ, ana m ehe etu nonsense. Ọga, gbara ọgwụ gị nwụọ. Ejigoro nwanne na Tinye aka na akpa, nyebe ego ya ticket ozugbo na-eme ọsọ. Ịchọ ka m ife ndị ala eme ife ndị ala ebe ahụ, afụkwa m ilugo. Ịchọ ka imebe ndị ala ọkwala ka nna anyị bifọ ndebe ọkụ keke bi. Mba, mba, chukwa chọrọ uwe na okwu anyị kibe titọlụ ya o. Money no be sickness. Adịka ị na-eto. Na anyị dị ala. Ịchọ inyebe ego ticket. Aga ọga ọga. Agha. Tiwere n'ime aka na-akpa ka nwanne iri ya sị mụ mụ nwanne kwe ka o si adị. Agara eme ịsọ na igbu oge bụ njọ. Sorry, sorry. You don't waste my time. Time is money. Na afọ nke ma ahụ. Nzụtago. 200 ego ndị state government, 200 ego ndị local Eche government, ka m bịa. 15 naira ego ndị council. Na-eme ọsọ. Eyi ego adụọsikwa. Tidebe eme eri. Ọ bụ ya akọwanụ m abụkwanụ m onye problem. Aga mgbagụla Bianca na anyị inye m your money. Iju ese m n'ọka agbakọ m onye kwu n'ụka. Aga ọka for 150 nke a nke ndị state government. Enwenu nke na anọ si 150. Aga nye m ya onye kọm kọm, nye m my money ọsọ, afọ m ilu gị. Aga for 50 naira. 15 naira onwezi ego ọzọ nji olesi m ya egbu m egbu. Hey! Ihe ji nwaanyị kọwalụ m ọbaba mba. Aga uche gị dị ahụ. Uche m dị. Onye ọbụla na-ebugharị afịa, ma ndị gala, ma ndị na-ebugharị coke, ma ndị na-ele pure water afịa, ma ndị barrow, onye ọbụla na-agba ticket. Eziokwu, anụgo m. Onye ka gọọmenti si, federal gọọmenti, mana anyị na anyị ji register. Eziokwu, ndị gọọmenti kwere iwu, mana before m elute ebe nwa ihe egbugo m egbu. Aga before nwuchi ya isi ebe a pụọ ozugbo. Meji nwa ọkpasi ụzọ fụọ ọka. Sebe a pụọ akọ kọsị mmiri pụọ before mgbanye ego elu. Ụzọ Owere ka m sie na o mme nweta moto ebe ahụ. Thunder gbagbuo gị there. Thank you, sir. Ị chọrọ mfụlụ ilu gị na nna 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 nekwa John ahụ ka ife na-emesị. Ọsị na gọọmenti amachigo. Which gọọmenti? Gọọmenti machizie ka anyị mezie gịnị? A amachi achọrọ na anyị ife ọsa ọ mgbe ebubere egbe ọ mgbe anyị akasị mma. Onye gafere ebe ahụ ewe ticket, nwekwa mfụrụ iru ya, afụrụ iru mmadụ. Nonsense.